Oh yeah, let's go again. Not to go mad by life. I'm my life. I'm on so many of you, and I say. I'm on so many of you, and I see you come. Gabi Jebe, they are active. I'm where far now. While I see I had the quite active or zone who. Maya network, or Maya network can end there this life. Network will be good. So we can probably see and then make sure you share this video. Make sure you are sharing this video for me wherever you are watching from. Share this video. God that's receive way. Even to you, I'm on me upon quite a network you and so. So, Biko, come when you so. There will talent charge am back. Share this video. On what you can say, can be a one. You got that. And this thing na chiku ya bala yin chani n'ulu. O ga bala yin chani n'ulu. Ma iwele okwu anu nwa mere ife. Because na so many of you ya si okongo e bia kwa iko ife na ko get out. Stop saying this. You don't know this that. Yeah. But before then, let me start from this man na akpo Evangelist Ebuka Obi. For now, in today's read, today as of 2025 bo March 17 Monday where gaba Ebuka Obi so na the one of the highest prophet enwe abro na hype ma na eziokwu go and google it on na top that na ani Igbo obokwa na Nigeria from Igbo land before nga ni ru onwo obela akom my like kan call unu maka enwero me enough time for call abịaba onwe akọ mma achọ ka nke ọlụ unu Jano juano maka onye a na-akpọ Edi na Nog bụ one of the greatest prophet, greatest onye amụma anyị nwere that time, beginning of our time. Edi na Nog na-eme ọfụma, ọ na-eme ife dị iche iche nye oso n'ofu onye ndị Igbo ji wee biri na Nog. Ọ na-ewu ewu that time, ọ nwere ife ọ dị emefọ. All of a sudden, gini me anyuku bataba, okeka bataba. Why you ye ju ebulu onya ifuko ko sie why you ji epukwa hey kedu you for why you ye ju ebulu ya nwa mbosi anya ka atoba diku ye. All of a sudden ewu bi anya oko bido plan do bale ya aju ife. Edi na Nog na agwa fasifa na afa megide ife afa na eme wuo Odu nda Nog sifa na fa megide aka mi je ba fe interview before if amen we but I will still go there. I can meet ya tazu na Anambra ya dama atuko onye obodo Igbo. I'm still coming back to Anambra. Mese na eme na Lagos and coming back to Anambra. I'll be in Lagos in my business, and once I'm done with my business I'm coming back to Anambra and then bata Anambra me the interview. Edi nda Nog aka na nte sifa na fa yi yegide ife a gbuo ofu onye amụma fa nwe na fa nwe nwekwa onye amụma ọzọ na afafa ewukwa ewu ọzọ and na fa nwe di ebube ọzọ ga-afịarụ and na fa nche niile ga-atakpọ chasị afọ ife niile fa me fa chee na ewu fabido during the time of ndị Bakasị fabido tụfuba allegation bobo di na Nog tu esifo ebe akwa kịta dejebe petition n'aka ndị Bakasị ekwu aka abịa buledi ka ebuledi gbuo ye ndị ụka ṅụrụ ya ndị na-agbụ ya mgba ṅụrụ ya ha egbufugola ya onye ajụ na ya aga n'ihu gịnị na-emeta a na-anụkwazi afa ndị Nog anụ ọzọ since iji bụrụ mmadụ nụgote n'onwe gokwa ofu odogwu na-emesi ife ike nọ na Nog ka o si since eji mebe ife otu esi anụ Ọkịja Ọba Nnewi nke ọzọ ọ na-anụnụgokwa afa si na ndị Nog bụ nke abụrụ nke ọzọ no obodo nyu petepe
because ịma na a na-agba dike mgbe otu a gbuo dike mgbosi ife dike ya eme ụnụ ya atogide dike ụnụ ama mfụ ọ ife a na-anafe achọ ime na mmadụ na-aba nta gị ya ebe a ama na ụnụ ya na-akpọ okongwu na-akụgheri mana mma na-agwa ụnụ nke bụ eziokwu. This is what is going to happen next. Egbufue dị na n'ọgụ mgbe ya eme nte eme imo bi education tuto anya ukwu envy anya ọkụ ka eji gbufie. Gịnị na-emeta ndị niile aka fadị n'ife gbu na n'ọgụ na-ata afụfụ ya ruo today. Onwezi onye gwa m ofu odogwu ama si n'ọgụ wee pụta gwa m ndashi ofi na-ewu today ama si asị na na n'ọgụ ka o si pụta gwa m I will dash you 50,000 mma agba transfer here and now ka m mepee my palmpay. Let me open my palmpay. Ka m mepee my palmpay chebilie. Share to this video, drop our account number. Gwanu m ofu onye na my palmpay already go open ready for transfer. Gwanu m ofu onye na-ewu today na n'ọgụ today na-aga viral today 50k. Asị na ofu onye na-eme ife odogwu like Obi Kubanafa akwa ọkụkọ fanya ndị na-emesi ife odogwu asị na n'ọgụ ka fa si gwa m 350k. Onweze maka egbugwu onye fajidi ebube onye ka ịmụta so many billionaires so many ndị amụma wee tọrọ ọkpụ. Kedu ife kezafọ obodo Pericoma ife agbapụ n'uche biko ife agbapụ n'uche arọ n'izu ndị izu ọgụ. Kedu ife mee arọ ndị izu ọgụ ji ewu ruo kịta dị ebube soro na ndị eji amatụ ọ maka Pericoma. Ọ bụ na mgbe Pericoma na-akpụ ike na ndị arọ ndị izu ọgụ ndị Imo steeti gbaka aka ọnụ si eyi chuo ya imi na ọ na-eme ọfụma je gburu edebe ọkọ today akago aka ịka na-anụ maka arọ ndị izu ọgụ. Now look at akwa ọkụkọ tiwara aka so n'ofu onye ọba ji wee dị ebube. Look at Ebuka Obi so n'ofu onye ndị Imo steeti Mbaise ji wee dị ebube. Obere ife ọbụla omekwala na ụnụ esuo ya imi obele mistake ụnụ esuo ya imi. Obere ife ọbụla oso ka m gwa nobody is above mistake. Mmadụ ka ị bụ ị ga na-eme mistake. Onwere onye amụma dị n'ụwa